okokoko ndị be anyị bịakwanụ nụrụnụ na ndị Fulani abatagokwa na ọka na ndị asụsụ anọzikwa na anyị n'ọkpa. Bịakwanụ ka unu nụrụ ka fa si wee gbu nwanne nwata nwaanyị onye a na-akpọ Emmanuel, wee jide fa wee sị Emmanuel na ya dakpo nwanne ya nwaanyị a na ya gbaa nwanne ya nwaanyị egwu ọlakịrịpụtụ n'ihu fa. Emmanuel wee sị na ọ ya emekwu ya eme, na kama ọ ya eme ya na fa mee ya ife ọbụla fa chọrọ ime ya ọkwa ya ka ndị Fulani ji wee welu mma wee gbutọsịcha anụ nwanne anyị nwoke n'ime ọfịa. Kedu na ife anyị eme ndị Fulani bikonu? O nwere ndị Igbo nọ n'ụzọ befa wee na-enye ndị befa nsogbu si na fa ya aṅụ mmiri tọwa iko. Ndị Fulani ya eji wee ṅụọ iyi wee sị na ndị Igbo anyị ezurufe ike, na ndị Igbo anyị eji anya fa na-abụ wee laha ụla, na onye na-aga egwu a na-atụ ya. Anyị na-aya ụmụnne anyị anaghịakwanụ ndị Fulani n'obodo anyị kwa bikonu. Ndị Igbo oge erugokwanụ mgbe unu ya ekuni chụbakwa ife na-achụ unu bifo chi ewerukwa ifie jie, bifo ndị Fulani achụpụkwa ndị mmadụ na kọmuniti fa kpachikọrọ ebe ahụ wee na-akpa efi wee na-atọkọsị ndị mmadụ. Bịakwanụ n'ọkwa na amansi ọkwa ọka bụ amansi n'ọka ka ife anụnwa na-eme. Bịakwanụ ka unu were ntị unu gelu arụ na-emezikwa. Mana eji m ife wee kpuchinata ozu nya bụ Emmanuel ebe a dọbara ya n'ala wee kechaa ya ọmụ, ọbala wee ju ya n'ahụ. Fa ji mma wee gburisichaa Emmanuel ihu. Na Emmanuel mere fa gịnị? Na Emmanuel nọkwa n'obodo ya, na ọ bụ ọkwa na Emmanuel chọrụrụ ndị Hausa wee jebe n'obodo fa, na ọ bụ ọkwa na ọ chọrụrụ ndị ugwu jebe na befa, na ọ nọkwa na be nna ya. Ndị Fulani wee chọrọ ya wee bịa wee nọrụkwa na be nna ya wee gbuo ya. Ife nke anụnwa ọha alụ nọrụkwa na ya na-asị na ya dakpokwa nwanne ya nwaanyị n'ihu fa. Ọha alụ ka ndị Fulani na-emezinụ na nke ikpeazụ a. Bikonu bịakwanụ ka unu gelu hei alụ na-emekwa. Iwu ebe a wee sa iwere ikpere gara iwere ikpere na agagite na akpa asa dị na were mma pịaba Emmanuel ebu ụzọ were mma gbuo ya n'ihu ebe ahụ. Wee sa iwere ikpere gagide krọs mmiri achọcha nwanne m nwaanyị ha afụrụ ya ha ncha gị soro anyị wee sị na anyị egbu Emmanuel. Ndị Fulani anyị wee krọs mmiri wee sa ha sa anyị ada asị m yipụ akwa ma sị ya dị na ya ọ jụsị na ọma mme kama ọ ya emekwa esi gbuo ya. Mgbe aka ejiziri ntezie mma butobazie ya Emmanuel. Ndị Fulani ha wee sị m chere akpụkpọ m n'aka ha sị m ọkwa m na-ezi nsị anyị asị m gbaba ọsọ gbaa mgbazi ọsọ na ezi n'ime mmiri akara ka egbe onye isi asị ha gbara m egbe agbarazi ọsọ dafezie ụzọ onye isi ndị Fulani wee gbarazi ọsọ dafe ụzọ ha si wee kpọrọ anyị wee bịa abịa. Mụa wee gbazi ọsọ wee pụta ụzọ amansi. Ebe anụnwa onofulu a na-eseta kịta bụ ebe ozu ya bụ nwatakịrị nwa okorobịa dọ n'ala eji osisi wee donye ozu ya wee weluzie ọmụ ụnụ n'afụ wee kekasịcha ya n'ahụ bifo ọfa wee si n'ime ọfịa wee buru ya wee pụta wee na-ajụzi nwanne ya nwaanyị ajụjụ onofulu a na-ajụ ya ebe anụnwa. Amakwanụ m ife ndị Igbo merụ ndị Fulani na ndị Igbo bụ prezidenti na-achị Naijiria. Ndị Fulani ya eji wee ṅụọ iyi wee sị na ndị Igbo agha aṅụrụ fa mmiri ka fa tọwarufe iko, na ndị Igbo fa atabiri omeji ndị Fulani. Bikonu ọkwọ ntu a ka ndị Fulani si wee na-achụgharị ụfọdụ ndị n'Enugu steeti. O nwee kọmuniti kịta anụnwa oge ọbụla fa na-agba ọsọ ọchụ na-agba ọsọ ndị Fulani sị na ndị Fulani na-abịa egbusisi fa. Ntu akwa na Ebonyi steeti o nwekwa wan kọmuniti kịta anụnwa na-agbakwa ọsọ ọchụ na-agba ọsọ ndị Fulani. Ntu aka ndị Fulani sikwa wee na-egbusisi fa. Nnọkọta ana m ajụ o na gọọmenti aha afọ ife anụnwa na-eme ka ogene ka ndị gọọmenti ọ chọrọ ịgba nkịtị ka ndị Fulani gbukpọsịcha anụ ndị fa na-achị ka ndị Fulani gbukpọsịa ndị mmadụ? Ọ bụrụ na gọọmenti a kịta agbarụ ndị Fulani nkịtị fa wee si etu amabata na kọmuniti na-egbusisi ndị fa na-achị, ndị gọọmenti achịkwa ọzọ ha many years. Biko gwagodinu m mmadụ one ya afọ na kọmuniti anụnwa, gwanụ m mmadụ one ya afọ na nya bụ obodo ndị Fulani egbukpọsịkwa na ndị be anyị. Ndị yuutu obodo pụtakwanụ kịta achụwa ewu ojii bifo chi eji n'ahụkwa unu. Nekwanụ ndị Fulani asụsụ abatagokwa n'obodo niile. Unu echekwana ka gọọmenti kpọnye unu ndị uwe ojii ma ka gọọmenti kpọnye unu ndị ọrụ soja ka fa jee chụara unu ndị Fulani n'ime ọfịa. Welụkwanụ kịta achụbakwafa ndị Fulani ụnụfụ na-abatasịkwaba anyị na-egbu ndị mmadụ. Onwekwa gọọmenti fa jenara ọda bifo fa mabata wee na-egbusisi ndị be anyị. Unu malụ ntu afa si wee yara na gọọmenti ọda wee mabata sikwanụ ntu amakpuo ọfịa chụbakwanụ fa kịta anụnwa ọkwanụ ka ọha n'ọnụ ekene na-efezikwanụ nku aka.